Hallelujah. Amen. Kenerugharị n'ebe nọ, ọbara Chineke bilitewe megide ha. Mwekweghị ekwe, kenerugharị n'ebe nọ, ọbara Chineke bilitewe megide ha. Mmụọ ọjọọ niile, kenerugharị n'ebe nọ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, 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 onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Mmụọ ọjọọ niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Mwekweghị ekwe na-enerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, I am a winner. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, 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 onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Ajọ mmụọ niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Enweghị ego niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Mwekweghị ekwe kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Mwekweghị ekwe kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Marabose, ajọ mmụọ niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Mwekweghị ekwe kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri, onye mmeri ka mbụ, anyị si bụrụ ndị mmeri. Onye mmeri ka mbụ, anyị ga-ebe n'ụsapụrụ ebe ọ bụla anyị gara. Onye mmeri ka mbụ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ n'ezie. Ọbara Chineke bilitewe megide ha. Mmụọ ọjọọ niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Lụso ha ọgụ. Mmụọ ọjọọ niile kenerugharị n'ebe anyị nọ, ọbara Chineke bilitewe megide ha. Onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri ka mbụ, onye mmeri
mmeri ka anyị bụ, onye mmeri ka anyị bụ, onye mmeri ka anyị bụ, onye mmeri ka anyị bụ n'ezie, onye mmeri ka anyị bụ, onye mmeri ka anyị bụ n'ezie. Ọkpara Chineke bilitewo imegide ha. Oh yes, amen. Onye mmeri ka anyị bụ n'ezie. Otu a bido n'isi wee ruo na ngwụsị, otu a ndị mmeri ka anyị bụ. yes, Anaghị agbagha ya agbagha. mbanụ, Ị ga-abụ onye mmeri n'ụzọ ọbụla ụzọ. yes o, N'ebe ahụ ị na-azụ ahịa, yes o, ihe ahụ ị na-arụ, otu a ka ọ dị. ihe ahụ nke na-enye gị nsogbu, onye mmeri ka ị bụ. Chineke ga-ebupụ ya. Yes, We are more than a conqueror. yes o, O nweghị ihe ọ sọrọ ekwensu mee, ndị ọsọ mmaga ka ọ na-eme mmaga. O nweghị ihe ọ pụrụ True. ime anyị. Anyị bụ ewina Yes. n'ụzọ abụ n'ụzọ. yes, Ọ bụ na ị na-agụ egwu a, ya biri gị ebi n'obi na Chineke emeriwo wee nye gị mmeri. yes, So ọ bụrụ na ịgbaka mbọ, kama just tụkwasị ya obi. Anyị bụ ewina, onye mmeri ka anyị bụ. Mmụọ ọjọọ niile a na-agba kịtịkịtịkịtị na-eme ka asị ka ọ ya asị na ha dị ike, na-eme site na ndị iro, ma ndị na-amarọ ndị bụ, ma ndị ma ndị bụ, ma nye ndị ma onye bụ. Ọ ya bụ na today ya biri ha ebi n'obi, biri ha ebi na ntị. Chineke emeriwo nye anyị ike mmeri ka anyị ga na-emeri n'ụzọ ọbụla n'afọ Jizọs, amen. Ya dị mbọsị ọzọ, gbakwa mbọ biko na-anọnyere m mgbe ọbụla ọ sọrọ, mgbe ọbụla ị batara YouTube, ịtụnyere m, ịpinye, igetu egwu ndị be anyị, ma kee ya, gbasaa ozi a, mee ka ndị ọzọ, ndị enyi anyị, ndị enyi gị, ndị ukwu na ibe mara na o nwekwara na egwu ndị Igbo amaka o si na dị na ọ na-adaba ifuru ya. So mgbe ọbụla ịfụ ụzọ, mgbe ọbụla ọ masịrị gị, na-atụnyere m, mee ka ndị ọzọ mara na o nwere nwoke even though na ọ machaghị agụ, mana ọ na-agba mbọ maka emeghe otu ahụ. Ndị YouTube agaghịkwanụ igosi ndị ọzọ my channel. So ọ ya mere gbaa mbọ na-efesi ya ka ma YouTube ma Facebook, otu ọbụla ebe ọbụla ịfụ, na-efesi ya ka ha so anyị n'ekpere Chukwu a, maka Chineke anyị amaka. Ya dịrị gị mma n'afọ Jizọs, amen. Ka ọ dị mbọsị ọzọ, daalụ.